egwu abụ Chidimma egwu mụ ka nji bịa egwu na-eti ka na-eti nụ egwu mụ ka nji aba egwu abụ Chidimma ka nji echila ọnụ onye ya na-achị dị mma biko gị ike n'olisa Chukwu abịa ma ọ bụ Chukwu ya ji ike niile Chukwu ji ndụ nụ anụgo onye onyere eze ya ga-echi dị n'ụwa Chidimma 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 egwu abụ Chidimma Chidimma ị na-ebi anụghị na-ekele chi gị gị na chi gị dị mma ị na-ebi anụghị na-ekele chi gị gị na chi gị dị mma egwu aka Unyami music empire where you come in see music one by Chidimma life egwu aje na-esi n'ụlọ ọfọzọ ọnwa dị ogbu Emeka na ọram etiti ndị ọ ga-adịlị mma egwu abụ Chidimma egwu na-eti ka na-eti n'ụlọ egwu mụ nara ọram ajebele ezinụlọ ọfọzọ ọfọzọba nwa dị ogbu Emeka n'ime ọram etiti mmadụ ka chọrọ jelu kedu ụlọ ya chọrọ jee Sirili Onowu onye ọram etiti onye ọ ga-adịle mma emo egwu biko gị ike n'olisa Chukwu abịa mma biko gị kene Chukwu okike gị na-achị gị dị mma mgbe ị na-eje abata nwanne m Onowe biko gị kene olisa Chukwu abịa mma n'ọbụ ya ji ike nụ Chukwu ji ike niile n'ụwa onye onyelu ndụ bili nụ onye Chukwu nyelu ndụ bili n'ụwa ọ na-ekele chi ya ị na-ebi enụghị na-ekele chi gị gị na chi gị dị mma Sirili Onowu egwu na-eti ka na-eti nụ ọkwa ịma na chi gị dị mma jụọ m ibe ji kwuo nunu mmadụ bulu chi ọzọ n'elu ụwa oje ga-agbagbu onwe ya n'ọsọ ibe mmadụ na-eme n'elu ụwa Chukwu adịrị onwere isi n'unu Chukwu ga-adịlele ya n'ụwa oje nwewelu gị isi egwu a nala ọra ma jebelo ezinụlọ ọfọzọba ọzọ nwa dị ogbu Emeka n'ime ọram etiti onye nna ya mụrụ odogwu Sirili ọfọzọba ọzọ nwa dị ogbu Emeka nwanne m Onowu ị na-ebi enụghị na-ekene chi gị na chi gị dị mma ị na-ebi enụghị na-ekene chi gị na chi gị dị mma ị na-ebi enụghị na-ekene chi gị na chi gị dị mma gị na chi gị dị mma anya m Onowu aka
na-eme ọgọ na Lungosi ai onowu go na abụdalụ nwanne m onye ọra m etiti egwu na-etile gị ebe a egwu a bụ egwu ndị ọgaranya ọkwa ịmalụ onye na-eme ụwa ya na-enu bụ dasị na ọ bụ ngala ihe gị na-achị gị kpalị ka ị na-eme onowu onye ọma onowu onye ọra m etiti na Lungosi na-egwu kelele odogwu na Lagos steeti omelọra ka ịbụ abụọ ibe melụ ka eji ekwu onye ọ bụ o ji visa m ọgọ dalụ sirili onowu nwanne m o ji awọdụ mele m ọgọ onye ọ ga-adịle mma gị na-achị gị dị mma onye ọma onowu onye ọra m etiti na-alụ onye ọ ga-adịle mma mgbe ị na-eje abata okporo ụzọ ga-erubeli gị isi nụnụnụ ọkwa ịmalụ mmadụ bulichie ụzọ n'elu ụwa oje nwee gbagbo onwe ya n'ọsọ nụnụ asị m na oji Chukwu ji ya dị mma onye ji Chukwu ya kasị akasị sirili biko kene Olisa Chukwu ọbịa mma gị na-achị gị dị mma ịbụ onye na-eme ụwa ya obodo asị na ọ bụ ngala ihe gị na-achị gị kpalị ka ị na-eme onye ọ ga-adịle mma egwu bịala obi gị mala ebe ị ga-emela onye nwe egwu a ka ndị aba mba eze ndị egwu na ANAM ọbata onwere egwu ego anụnụnụ egwu nnetilo n'onu ya bụ Chidimma onye ya na chi dị mma nwanne m onowu nụnụ gị na chi gị dị wee gbaa ụwa ibi katalụ ka ị na-emenụ ọkwa ịmala ibe solo onye ile omebezi anụ ibe Chukwu kwuru ka ị ga-emenụ ya ka nji nnesa ya nwesị gị na-achị gị dị mma ị na-ebienụ na-ekene chi gị na-achị gị dị mma onye ọ ga-adịle mma bịa siri na-esi nwanne m dalụ ẹni dugara obodo oyibo ezienu na wachili nnenu ẹni dugasịrị many countries ezienu na wa esika anụ esi ka nwere egwu nwekenere oge ndị ọ ga-adịle mma n'egwu a ndị ba na-achịbe dị mma onye mere ọgụ kwuo nunu ibe imelụ ndị ọzọ biko melụ m oke m mgbe m bịara egwu na Lagos steeti n'ibe ife anyị nwanne gị ibelu m awọdụ n'aka m ebe ndị bụla awọdụ ya bụ na obi onowu onye ọ ga-adịlị mmadụ alụ Chukwu gozie ego imo onye ọ ga-adịlị mma esika nke na-esi oli akụ gị esi nwaanyị bụ mmadụ enu ya bụ nwanne ka onowu ezi
ezi ogele mala obi dị ya ezi ogele mala obi dị ya ọ dịzị aka oji ọgwụ anụ dị ya nwanne ka n'owe ya bụ nne Chidera Sọl ya bụ Chukwu dera achụnike odogwu nwanne ya gbajili ihe ọnụ onye ọ ga-adịle mmụọ emo egwu kelere gị na Chidimma onye ọ ga-adịle mma ya bụ Chidera nwachurike odogwu nwanne ya gbajili ihe ọnụ onye ọ ga-adịle mma daalụ kedu maka Monachi onye ọ ga-adịle mma Monachi Musaga Monachi obele nwa gị na Chidimma onye ọ ga-adịle mma odowu Igbo mekere na iji egwu abịa n'ezinụlọ ọzọ ọnwa dị ogbu Emeka na ọra m etiti ANAM ọ bụ maka Chidimma ka anyị na-ekwu na onye na Chidimma kwesịrị ike na Olisa Chukwu ọbịa mma aka na-eme ọgọ n'alụ ngozi onye ọmara mma onye ọ ga-adịle mmụọ emo iska kere nna mụrụ ya n'afọ ya bụ Chidokwe ọzọ nwadogbu Emeka ike tijili ihe ọnụ ya bụ onowu ndị Igbo onye ọ ga-adịle mma ya bụ ala n'azụ nwa onye ọ ga-adịle mma ị na-ebienụ na-ekene chi gị na Chidimma Ogbuefi Chidokwe ọzọ nwadogbu Emeka ike tijili ihe ọnụ onowu ndị Igbo asị m na gị na Chidimma dị na mma onye ya na chi dị mma biko gị kene Olisa Chukwu abịa mma biko kene Olisa Chukwu abịa mma onye ọ ga-adịle mma Chukwu abịa mma ọ bụ Chukwu ji oke mụ onye onye eleze ochie onye ọ ga-adịle mma onowu si mụ kenele ya Chinweze Chidokwe ya bụ agbasi ego kete onye ọ ga-adịle mma ya nna agbasi ego kete na ịmalụ ome Chinweze Chidokwe n'enu agbasi ego kete nwanne m komodogwu ezi papa onye jaka enna aka onye nna na ịmalụme egwu onye ọ ga-adịle mma ị na-ebienụ na-ekene chi gị na Chidimma gị na Chidimma gị na Chidimma Chinweze Chidokwe agba ego nkịtị ANAM ezi papa aka ekene kedu maka Amechi game ọzọ nwadogbu Escopa Chairman
ndị ANAM na Malaysia Kalolimpo eswa ka nkenele gị your daughter Onyechukwu n'enu amechi gị nwa gị bụ ọfọ ọzọ ba ọzọ nwa dị uwe Emeka anyị ọ ga-adịle mma eskopa nwa mama sheman ndị ANAM na Malaysia Kalolimpo iskanke nobele nwago ya bụ Onyechukwu onye ọ ga-adịle mma ị na-ebi enu na-ekele chi gị na chi gị dị mma ka m jee zute nwanne m Friday Okongwo atịrị Singapore na Malaysia Friday nwanne m bịa egwu a bụ Chidimma onye nya na chi dị mma biko oke n'Olisa Chukwu abịa m onye ọ ga-adịle mma onye ọma Friday bịa Singapore esi nwanne m bịa Mogo na Malaysia aka nwere amala mee ị na-eli ego gị na-ekene chi gị gị na chi gị dị mma gị na chi gị dị mma onowu si n'akene gị ya bụ onye na-eme ụwa ya n'elu obodo si na ọ na-eme ngala ibe ya na chi akpalili n'ụwa nke ahụ ka ọ na-eme sirili onowu nwanne m biko gị ike n'Olisa Chukwu ọbịa mma ị na-ebi enughi na-ekene chi gị na chi gị dị mma gị na chi gị dị mma gị na chi gị dị mma ka nje kene nwanne m Peter Bernard Okechukwu ebe opero ka ị na-aza ebe opero onye ọrịa metisi odogwu na-ego kene onowu si n'ala ekene onye ọ ga-adịle mma emo egwu kene onye ọ ga-adịle mma bịa egwu nneti ka nnetilu unu onye nya na chi dị mma ịmalụ na gị na chi gị dị na mma biko ngị ike n'Olisa Chukwu ọbịa mma n'enu opete odogwu Peter Bernard Okechukwu kele ebe pọrọ nwanne m onye ọrịa m etiti nwanne m onowu si ye na lekene ọ ga-adịle gị na mmanụ gị na chi gị dị mma ka nje kene Sunday nwa na-agọ Okongwo atịrị onye ọ ga-adịle mma na Malaysia Sunday nwa na-agọ Okongwo nwatelezi emu odogwu na Malaysia bili gị na chi gị dị mma sirili onowu ojiri ise m ọgọ daalụ ị ga-emekwa
welu moke munenu kasolibe mu lea yabo no oye na mo ya iwe katalgoge melu chienenu Gina Chidimma wobodo keke Senator na male wobodo keke emu senator Onoma na Malaysia unowu simu moke na yi Gina Chidimma o egwu abu Chidimma o onyo ga adele mma wobodo keke Senator ke naza udogu na Malaysia bili Gina Chidimma o Gina Chidimma o Gina Chidimma wobodo keke Senator na Malaysia Gina no senator nege sija sawa Gina Chidimma egwu netika mbu bianu inebienu nekene chigo onyo ga adele mma ambule egwu akene ngesi na woje ibu akunebi ogwu akunetikpilo ya na edozi obi Gina Chidimma akunetikpilo ya na edozi obi ngesi na woje igwe subenye ego yibu igwe subenye ego unowu si na lekene inelego gi nekene chige Gina Chidimma nenu akunebi ogwu onyo ga adele mi igwe subenye Gina Chidimma o biko ngike no lisa chukwu obia mma we na-eje abata o egwu kene onyo ga adele mma bia biko ngike no lisa chukwu egwu akunebi ogwu ibo ji ege mogo melu moke me igwe subenye bi so moke mo ka nkwete ni igwe subenye ibe volo kanga kolo ibe volo kolu motu onyo ga adele mo no usimu moke na ese ndị egwu na ANAM ọbata onwele egwu nenu igwe subenye emu egwu Gina Chidimma this na watch akunebi okwu one Gina Chidimma amu igwe ANAM igwe subenye ego dum Gina Chidimma oisto dogwu ego bịa oisto ọzọ mobile ka ị na-aza mobile nwamụ igwe ANAM udogwu na Cape Town South Africa onye ọ ga-adịle mma bịa oisto ọzọ ba mobile na mma igwe live in Cape Town South Africa inebienu nekene chigi Gina Chidimma
Mr. Mobile odogwu unu si na lekene gina Chidimma gina Chidimma kanje zute nwanne m ya ma ife anyị nwa fada odogwu na South Africa ife anyị ezi oyi mee unu si gị na lekene sirili onowu bịa ọmọgọ ka ebu abụ ọmọgọ melu m oke mụ nnụnụ ndị mmadụ na-achịzi m ọchị n'egwu onowu ọ na-ajụ ife mmenwụrụ n'egwu a kemgbe nji tile egwu n'ụwa mmadụ ekere obu ihe mụ moto ọkwa na ụkwụ ka nji aga ibe emelu ka eji ekwu onye ọ bụ akụ na-etikpe ilo ya na-edozi obi sirili onowe esika nkele ndị oyi gị ife anyị nwa fada odogwu na South Africa egbe ejelu ndị odogwu ego nụ onye ọ ga-adịle mọ emo egwu gina Chidimma ka nje kene nwanne m Ifeanyi ezi oyi mee Ifeanyi ezi oyi mụ Ifeanyi nwe gbanugo ọnụ ọla onye mmịata obodo eze gina Chidimma Ifeanyi nwe gbanugo nwanụ arodogwu onye mmịata obodo mụ egwu kenele no si mụ kenele onye ọrịa metisi odogwu arobi na-agwụ egwu m ka ndị aba Ifeanyi Chidokwe ezi papa Chiemelie gị bụ odogwu na India aka nwala mara mee ụbọchị mbịala olili nwa gị na Lagos steeti onowulula awọdụ wee mụ ọsịna ga-ebu ya nwe na a na-azọrọ eze azọ onye chi mere eze ọbụla onye chi mere eze ọbụla ezi papa Chiemelie ị na-ebi enu na-ekene chi gị nụnụnụnụ gina Chidimma gina Chidimma gina Chidimma ka nje kene Chukwudi popular ya ege nwanne m odogwu n'obodo oyibo ya bụ odogwu n'India onye ọ ga-adịle mma daalụ onye ọ ga-adịle mma emo Chukwudi popular ya ege nwanne m onowu si mụ kene inu na gina Chidimma gina Chidimma Chukwudi popular ayege odogwu n'India ọ ga-adịle gị na mma ka nje ezute nwanne m Jude Obiora ya onye ọrịa m etiti ụmụ osodi ka isi eje gị bụ odogwu n'India egwu bịara ahụmozu mama gị Jude Obiora odogwu
double man ekene aza o nọrọ onye ga-adịle mma ị na-ebi enu na-ekele chi gị na chi gị dị mma nwanne osilo nwanne m na ndị a kedu maka junior importer nwanne m na ndị a onye ọ ga-adịle mọ emu egwu gị na chi gị dị mma egwu na-anasị mmụọba mmụọba nna m mmadụ ka anyị chọrọ uzo Christian ọfọ ọzọ bai ibu okiri papa ya gogo nwa mmụọba agụdalụ unowu si n'ala ekene ọ ga-adịle mma Christian ọfọzọ na mmụọba na m okiri paya gogo odogwu na Lagos steeti sirilono wasina kene onye ọ ga-adịle mma bịa ndenu Augustine ụdalọ ya bụ kasịa n'Igbo ma mma ikwu anamụ anagụ ọnwụ na-egbu ọzabụla odogwu may his soul rest in peace onye ọ ga-adịle mma na n'enu kasịa n'Igbo anagụ ọnwụ gbolodogo ọnwụ elu mma ibe ọnwụ mere ka nne bụ Augustine ụdalọ na bana ndokwu enụnụ onye ọ ga-adịle mma bịa ọka anwụ eze bile Chief Njaliko na ANAM onye ọ ga-adịle mma Chairman APA ANAM People's Assembly ya bụ na Lagos branch onye ọ ga-adịle mma onye nna ị na-ebi enu ekene chi gị na chi gị dị mma ọka ahụ ezibilo Chief Njaliko Chairman APA ANAM People's Assembly ya bụ na Lagos branch onowu si m kene onye ọ ga-adịle m onye nna dara egwu gị na chi gị dị mma ị na-ebi enu na-ekele chigo gị na chi gị dị mma egwu abụ Chidimma onye nye na chi dị mma dalụ biko okene Olisa Chukwu abịa m onye onyele eze ochie enu onye nyele ndụ ya ga-ebi onye ọ ga-adịle mma ọka ezebilo Chief Njaliko na ANAM Chairman APA ANAM People's Assembly Lagos branch onye ọ ga-adịle mma egwu kelele gị sa ị na-ebi enu na-ekele chi gị na chi gị dị mma sirilono nọrọ onye ọrịa m ọganalụ ngozi odogwu na Lagos steeti ka anyị na-asị anụ ibe melụ ka eji ekwu ị na-ele ego na-ekele chigo n'ụwa gị na chi gị dị mma mgbe ị na-eje abata onowu biko gị kene Olisa Chukwu abịa ma
yela aka n'ụba o nenu gị na chi gị dị mma inebienu nekele chi gị na chi gị dị mma gị na chi gị dị mma